ọ bụ ya mee ndị omezebiri jide ahụ tụkwa afọ ụlọ ọchọgasị ndị omezebiri malisa afọ omezebiri ihe gbasara na afọ ọhụ histri ya do mgbe dị n'anya omezebiri mbụ a member omezebiri and by the grace of God nchifu nke ogologo oge onwe onye iji akpa ya ugo masị amama na 1981 mgbe ndị omezebiri pụsara ugo mgbe ba bịa pụsara ibere so ndị ibere ri ọwa rịọ na ihe kacha gbuwe mkpa bụ na eji efu usa afịa omezebiri mgbe aka ibere from ebele ebe ọrịa ọdụ ibe na-asa na ebele ebe ala ebe ọrịa ọdụ egwu musion ọ bụ ya bụ ibe na ala ya ọbụ ebele ọhịa na akpa ya na warịọ ibere n'ahịa ya omezebiri n'ahịa ọhịa kacha gbuwe nọ the omezebiri take care of by themselves ejeje gaadị Owerri mgbe ọ ha akara ka enwe Abia steeti eji Owerri jeje kpọrọ greda eweliwe ụmụ ndị chọọ na ịkpọtụ igwe okwu dịka onye si ịkpa nwere ike ịkpa ịra 081-305-10957 onye ọbụla chọọ ịkpa nwere ike ịkpa ịra 081-305-10957 ka mkpọkwa ya ọjọọ 081-305-10957 onye chọọ ịkpa nwere ike ịkpa igwe okwu anyị lemjila akpaịtụ ihe netwọk anọdụ eme anyị ma teknikal chalenji anyị nọdụ enwu o ji eme elda bono prezident Igberewefe Union ji alụghachikwa taa mara Chineke izuụka ọdụ Satọde ọdụ ma kpọsakwanụ onye omezebiri ezu onye mekwa Satọde ọha ya akpa ahụ ka ihe gbasara afịa ọnwa kpazie ya kpazie maka ile ọnwa netwọk adịde enye anyị onye chọkwa na ịkpọrọ oge nta anyị nwetọwa nwee ike ịkpanyere 081-305-10957 081-305-10957 ga-akpọ anyị kparịta ụka ma ọ jụkwa na ajụjụ elda elidida akpa anyị na-esi ihe m chee marụ bụ ọ bụ omezebiri elu uke ọ bụ amalisa afọ omezebiri ọ ya bụ ihe m sị ya so ọwa malisa ya nwa nke mbụ nwa ya ebe 1984 abịa papa ya nke mba ahụ seti nke mba ahụ mgbe ihe mere ebe eji paịpụ rụrụ ya ọ bụ blọk haus eji paịpụ rụrụ ya afịa ahụ then ndị be ndị nnukwu gọọmenti dị ya abịa mgbe onye ọnwụkwu uko bịa chiaman ya bụ ebe ọha emeri ehu mmemme onwere ya ọhụrụ oru n'ime ya dị ebe ọzọ afịa akpọ ya zụrụ ya na anụ aka oru mgbe abana ịbanye oyi uke bụ gọvanọ Abia steeti ya si ka eje rụzi igwe ọta arụ ya blọk ọ bụ ya bụ ndị ọdụ ya n'ebe ọtọ blọk ọha arụ ya oyi uke ụwa bụ osi ya paịpụ n'ọdụ mmadụ ọdụtụwa mọdụ ilu o ji abịa ezigbote afịa ịghọtara mmiri na ife ọ bụ arụọla ndị ọrụ ọkanụ ka ezu ihe a chọrọ ndị prọfesọ ma ọ gwasị ndị omezebiri laghachikwa aka ọha mere sekọnd projekti ibe ọ bụ ihe nwa arụghara arụghị ọ bụla adịsawa administreshọn ilewo ọrụ administreshọn ga-aga siwa laghachikwa na ebe ọ bụ a chọrọ ka ikpe ọbụla nwere ihe nwa na-akụ ndị aka jemejeje rụwa afịa ọrụ imela anyị okwela do anya ọ bụ omezebiri elu uke ntọala afịọ nwana anyị nwoke bụkwa nnụ distinguished senator Ọjị Ụzọ Kalụ bịa nyetụ ya facelift ya dịla afịa kwesịrị ego atọ ọnwa ndị prọfesọs anyị nye ebe aka Igberewefe Union ji ya nụsa aba nyefe unu aka bụ ndị ese n'ọbụwa akparị ndị omezebiri n'ụwa jee agbọtọ mma ya mekwana ụwa bịa baị ya atọ ọnwa ihe m chọkwa ka ịsa anyị tupu elemdekpali na ka bịa anyị na ka alụghachikwa abịakwa ọzọ ka anyị gbazie onwe ya mgbe ọhụ ya bụla ya esetichagbola ihe na wee kwesị ise kelee ya ejede enwekwa nsogbu ọnwa anyị nwere ihe m chọkwa eji ụtọ gwara afọ omezebiri ọnwa ọdụ obodo ndị ọjọ ọrụ anụ ndị nke bụ na omezebiri da arụ ka ọ bụ omezebiri nwa ihe rohu anụ gara afịọ n'iru nkwukwu ukwu na-ama ọcha aka ọfere ndị bere na ele ebe ọhụdụrụ enweghị ọtọriti enye ndị omezebiri ịkpọkpọ bụ ụgbala ezighị ezi nke weji mee ma proposal ụwa sendi ediskọs ahịa amitin ati ihewa ụwa mụhụ ma plan ihe ruwe onwe nke adọrụ eyewa apruval nke mbụ eyewa apruval nke abụọ mgbe anyị dị ya chọọ ka nke onwe wa bikọs o doro m anya nke jebe ịkpọtọ mma
ụmụ onye uke na-eji agbọtọ mma bụrụ mmiri ụwa mefụsi onwe ahụ ọ na-abụ nke asị arụrụ ha abịa mitin dịbịa kpaa ya ndị uke mee propose na-awa na-arụ giant canopy, a very big giant canopy na cover up to one plot. Ana ya na-emezi ele ọ na-asave na free zone ụwa nwa 20 stores n'anya onye wa na-eji agbọtọ mma asị wa okay 20 stores and one canopy edeyedeyewe it was approved. Anọkwa a general meeting akpa ya emeruo approve ụwa ji ya akwụkwọ ya now ife ọbụla asị wa ji trade iji eme ka ọ bụrụ afịa ọhụrụ na-adụ ife ọbụla ụwa ọnwa arụghị afịa a na-enwe investors ọba ya a na-enwe investors federal gọọmenti chọwa ihe ma wa na-arụli ụwa na-enwe investors steeti achọwa local gọọmenti ụwa na-achọwa mmotu idea ya because mmetụla ihe apịa mmadụ ile a na-eji eme ndị be ndị local gọọmenti dị ala wasị na-awachọ ibe igbo kwara afịa ọ natawaghị ihe nwaanyị mgbaka ibero anyị jụwa ụmụ pesonal ejụwa ndị elu gburu ya ndị elu ji arụ afịa mkpa ịkparụwara mitin ndị elu ji arụ afịa na ihe nwa na-eme bụ na nwoke ma ama na ihe nwa na-eme bụ ụwa ruo eburu ya eme na announcement ree fọm eme yoro ma ndị sa n'ụmụahịa ma ndị sa n'ngwa ma ndị sa n'ụhọpịa mmadụ ha bịa gbaa fọm ebe ọhụ were ebie ka sụpegọtara mmiri eburu ya nwa afịa ọhụ onye ọbụla egwuru ya nsịwasị ọbụ nke ji afịa ọhụ desi mgbuke ịhụ ha ya nwe onye anyị na-akpa anyị akpawa na ụda sistem ụwa na-eji arụ ya ọ bụ ya bụ ihe ọmaka ejide arụ ọdụ kọmpọzra na-abịa aba ndị ya anaghị okporo akpọbụ ndị nwunu willing mind develop obodo ịghọtara mmiri onye nyere ude fọm ede ya o mezie biri age grade in conjunction with Ibere Welfare Union ọ wara anya then ndị ihe proposal wa yere ya the proposal ihe ji arụ ya bụ the bill of quantity do very high I see word very very high si anyị nwa na-eme bụ si wa gaa ịbụ ọje mee experiment mara ego ụlọ na-eji abụ nwere ike iji rate tabụlọ amara ihe n'ọhụ eme ya allocate to ndị Ibere ruru and ndị willing inwe shop ebe ọhụ emewo allocate then ihe ya na-eme bụ in turn to the union ọ bụ union na-enyewa certificate mee attachment ihe eji eje kpakọrọ certificate ihe ọbụla na-eji eme everywhere in the world ọ dị na-eji arụ nnụla ihe mkpanye bụ ahịa ihe ekwerịkọrịta na ndị ukeji anụ nkewa bụ na 20 lock-up stores then ihe ndị ọja anụ akwa bụkwa in conjunction between Ibere Welfare Union wara ndị uke and ihe ụwa asịkwa n'ụbụ ikpekwa Ibere Welfare Union na-enwe ikpe n'ọnwa esi ikpe adọwa o nwekwara onye nwe n'ikpe ya egosa bịa kwụ ụgwọ onye dori na onye bụ willing ọbụla a na-afọ ọsọ ya fọ ihe m chọrọ investors ihe m chọrọ ejo bụ ihe ọnwụ mkpa atọ unu mere na akpa ya amitin Ibere Welfare Union akpa ya amitin Ibere Welfare Union ekwerikọta ọ bụ documented and emere approve ya ndị ọha ịkpala bụ ndị omezebiri ya bụ mkpa ụwa m ike ụwa chọwa ebe egosi akwụkwọ ụwa ji bụ na akwụkwọ ikike ya ebe ụwa ji arụ ya maka ibe mmiri ga-aba otu ụgbọrọ Ibere a na-emetụkwa ụdịrị mistake ọhụwa n'ọrụ ịma mistake Ibere mee ya bụrụ na ha adịghị ime elekshọn asị onye ọbụla chọrọ ịgba prezidenti kpa onye ọbụla chọrọ ịgba vice kpa onye ọbụla chọrọ ịgba ọmanụ gba onye chọrọ ịgba sekretarị kpa ndị mmadụ agba ya na ya bụrụ na mmadụ bịara otesie prezidenti ya luzuo ọ na-eluzu out ịghọtara mmiri bịta ọ dịghị ọrụ ndị Ibere si ife omume mmanya anyị jọrọ ka egwuru ndị mmadụ gboruzi onye ịkpa anụ fọ prezidenti ya daa egwuru ihe tikọta ya dị n'elu ibe iji Atiku Abubakar jegboruti ibugharị okpuru ele-deputi maọbụ ya dị ibe iji eleksi otu gwere ya jeti iru okezi ikpeazụ ele-deputi ya ndị anyị ibu ogwu ọ na-adọtụ ya kemgbe nwe anyị nwoke dị ya